Yes sir. Ogene nyakpotoba chomem ogene kaineti ogene kaineti egwu anyị ogene ike ogene kaineti egwu anyị ogene mmọnwụ ogene kaineti maka na ejiri ogene du onye ụjọ ọsọ Sunday nwa Mozi egwu ebe achọ m imelu unu mmọnwụ iwe ji bụrụ ogene tive etisiri m ije n'ụwa si na chi ndị mmadụ na-elosibilo ebe m nọ n'ala ụla kachi mụ n'ọkpọ ite m kpọọ m Sunday nwa ugebe si m Sunday mepe ya m n'anya ọbụla ka o bu n'aka onwe blọga na-epe m bụ mmọnwụ si mụ nwere ogene gaba ka mmadụ ma nwụ na-echi ntị ọganive maka na ụmụaka marozi mmọnwụ ogene kaineti ogene kaineti ogene kaineti mụ na chi m na-abụghị etinye bụ egwu amago mụ na nwa egwu amago mụ ka arọb na-agwụ egwu na-etizi dịzi ka ozi ọma Sunday nwa Mozi ugebe ụlaga mmanwụ eme m ncha mana o nwere ibe nyọrụchi m Chukwu Olise egwula ụwa ebe ọ bụ na ibugoro ogene ekwe m n'aka si mụ nwere ogene ga-agba n'iru ekwela ka ndị mmadụ mụọ ma mụ ekwana ndị ụwa kọọ m ọnụ maka ọ bụrụ na ntịsi egwu metitere m ihe ịmara na ndị ụwa ga-akọ m ọnụ ọ bụrụ na ntịsi egwu metitezi m ihe ịmago na ndị ụwa ga-achị m ọchị aike nwanne m ị ga-ekwe ka ndị mmadụ mụọ anya m n'egwu alụsi ode n'igbo uru na anụzikwa ogene ike m ogene kaineti ogene kaineti ejiri ogene du onye ụjọ ovive ka nnebela nwanne n'ụwa asị na atụ ọlọ ọmale atụọla ofekofesi n'ọbịa egwu na-etiri ụwa niile inelu anya ọfụma n'egwu m ọ dị ka Baịbụl Chineke dere na amụ n'aka ibe nsa etere n'agụlụ ndị ụwa na-egwu ebili ọ dịzi aka na mezi ozi ọma ma o nwere iwe egwu ji ma mụ ka m na-agwa ndị uwe okwu maka ịma na egwu ebili bidoro n'ọma mbala ma ndị ọma mbala bi na mmiri Anam ka esi nweta Anambra Anam ya ka esi nweta Anambra steeti site na mmiri ọma mbala na egwu chelibido ayaga nsubere tiga egwu tisi egwu vatisiri rabazi ya maka na agbasi egwu ọ na nnukwu ịma na ewebela anyanwụ na-eti egwu n'anya n'osi n'ọma mbala ebe ọ bụ na ndị tiri egwu ebili anawasịgo enwe chọbazi onye ya egwu anya bụ egwu ebili n'aka amaozi ime iwe nga-eme egwu wenatawazi anamụkọ mme ọ bụrụzie ugebe ka egwu jere mmalụ egwu ebili ka m na-eti ụfọdụ si na ma na-eti egwu ebili ma ana m agwa ndị na-eti egwu ịchọ iti egwu ebili tie egwu ebili ọmụma ịchọ iti high life itie anya ọmụma ka onwe ihe dị iche n'ebe n'ebe ka onwe ihe dị iche na azụ na anụ ogene mụ na chi ego alebat
agwara m mmiri alịbati Chielu na onye nwere obi na-eme mmanwụ onwe ego jee na-ebunye m n'aka alịbati mmiri enwe ilo anụrụ m na baba ga-anabago wedebeziela gị ụmụnne gị ka ọ bụrụzia nke ga-agbado ya mmiri nwere ndidi emesie na ọ ga-adị mma Chinedu nwanne m egwu anya na-aga n'iru ezi maka Chidu Olise nwunye ka eze dị ọya na ime mmụọ ọbana m ị na-azụ abịa mmanya n'otu ọcha ọgịlịga ọwa wara gị na nwa ọgwazikwa ịkọlọbịa ego ka eji ama ndị ikwu m ibe mmadụ mere nya ka m na-ekwu n'ile m kendele m onye buchi Linus akụsi na chi oyi mọma nọ na emele ma mara dada akụsi na chi na South Africa olori akụ na-esi obi ike ezigbo nwanne Chukwu Emeka ị na-anụzikwa ogene ike m ogene mo ogene ka ị na-eti ogene ka ị na-eti egwu anamazi asaba ka njezu todogwu ọ bụ onye ka anyị na-egwu Sunday nwanne datata agwọ dị ndụ eme ife agwọ dị ndụ eme ihe nataba Sunday oke nwa ị na-anụziwa egwu oge na-eke Sunday agwọ Igbo odumodu badekọ n'odogwu ichie moto gbu ọdụ gọdị nwehweke gọdị na mmeliji gọdị ji mmachidọgwụ gọdị n'izuluka eme ị na-anụzikwa egwu oge na-ike anyị ejebezi ọrụ ọma ka nchezute nwanne m ezigbo nwanne m Okechukwu Nneke oke jamtiri jamụ nwa mama m ịnọ n'ụlọ m eweriri nne na alọlụ na ọgbagọrọ ikwu nne mụ na gị dị n'ofu ebe egwu anyị oge na-ike ogene ka anyị na-eti anyị akpọbazi ọbalị m ụdọba eze ego ndị Igbo na Nam the honorable councilor ọnụ postman otoga kasị yọlụ ndị mmadụ unu tụgharị ma ọbalị m akwụkwọ ibe ndị okenye ibe anyị na-ekwu onye ọbụla tụgharị eze ga-akwọ ibe mmadụ anyị na-ekwu onye ọbụla tụgharị eze ga-akwọ na ọ bụ eze ego ga-achị eze mọdụ n'ọba omelọra nwanne m kenele ime eze nwanyị dị mma Mrs. Ugochukwu Dọba Ochendo ụmụ agbala Ochendo nwanyị mma ị ga-adị nwunye Patrick Dọba eze mọdụ nwanne m ka ezi maka Sunday wụnọ Sunday wewu na Adaka ọ gala nwatakịrị na Nnewi ka o ji mele isi ọnọdụ odogwu Sunday nwanne m ego lụrụ gị aka na nwa Chukwu egozigo gị na nwa Sunday ị ga-etizikwa m ụmụ mmanwụ ị ga-etizikwa ụlaga mmanwụ ị ga-etizikwa ugegbe mmanwụ mụ na Chimnabọ ya eme mmanwụ onye amụma ka egwu na-akpọzi Prophet Chifelu Okechukwu onye amụma niile ekpere m ekpere ikpere n'egwu melesigo onye amụma na ị ga-adị kelele m uche ego ọgwụ ụgwọ akwa mmanwụ na-ekochi ego oyibo odogwu Chielu gbolu mkpa n'egwu mbọsị ọ na-atụnye mụ n'ọnụ mbọsị ahụ ka m ji gbakwuru Chinedu kọsị akpọ mere m mkpa m onye na-ekwu nwere ihe ọ na-eme Chielu
elu ọgwụ ụgwọ akwa mmanwụ ego ọlụ moto ya ka iji ama ọwa maka na igolu moto gbawa ya ka nnukwu eji chechie gị n'ezi ka egbuo nwa ọgwụ ụgwọ akwa n'ezi ka ma na Chukwu jụrụ ajụ ime ndị ile ochie la aga azalewa chielu mmanwụ ego ị na-anụzikwa egwu oge na ike ka m weziela egwu a kene nwe anya mma ka nkene nwe anya mma ezigbo nwaanyị m ụlọ m ọ bụ onye ka anyị na-ekwu Mrs. Roslyn Sunday Mozie nwanyị Chineke jijere maka adadị mụrụ nwa ọfụma ife mene nwanyị ọma agwa afa chọgane izololulu mụ ka anyị na onye Igbo nwe ojii ebe njere nwe ojii agwara gị na nna aga n'iru na ị ga-ama isi ya izolo ngawa azụ na ịmala isi ya ekwena ndị ụwa mụmamụ egwu anawazia kogi ọbala nwa ka anyị na-achọzi ela mụ dị nwehwalọ Simon ehwalọ nwanne ela mụ ndị dị ga-adị ife mekwana nna ndị nwapụ nwanne ezigbo ọgọ mo kenelu m alọ igwe kogi alọ iwe obirike alọ ya ọ na-anụzikwa oge na ike igwe kogi ọyịmụ igwe ode ejiji alọ ichuso obirike kedụzi maka chielu mma ya odogwu Chinedu nwanne m maka na ịma na chielu mma ya chieke ya n'aka iwe kwuru ya ka ọ na-eme chielu nwanne mma na-elo na ọ bụ mma na-elo nọ n'ọzọkwu ya asawamo asawamo asawanegade asawamo asawamo asawanegade asawamo asawamo asawanegade ọdọchi asawawu asawanegade injinia wawu ije mụ na nga bọzi bido ngwelele lọja bọzi nwa enena anyị iwe ndị ọnụ na-ekwu maka na ọnụ ga-ekwu iwe sọlị ya ka ezi maka igide kodo igide nwamba agụ kodo onye ọnwa kelelime dị igwe kata oji kata mọgọ ezigbo nwanne igwe ala nsaka abọgwụ ide edina nnọgwụ nwanne m edi na nụzikwa oge na ike Sunday nwehwe ọba banga ofe mmanụ achị ogbo a na-aba Sunday kenge ọma ezigbo oyibo natawa n'egwu amamụ Sunday bịa n'egwu amamụ mụ na mmanwụ ya ga mọnya bụla ka mmanwụ ike anọ m na-eme mmanwụ ka m were egwu agawazi ya igide amụrụ onye na-ego amụrụ onye odegbogbu amụrụ onye na-ego ọyịmụ ezi maka mgbe ọ bụ ọkpachi ene odogwu uchenna ma ọ ba oke mmanwụ mgbe ọ bụ nwere ọkpachi ene uchenna nwa mmọba mma ọ bụ ya ọgwụ ị na-emere m ọgọ na-egwu daalụ ezi maka chulo sie iyi enyi nwe iwu na adaka anụ akara enyi m ofu osisi a na-akara ọjị n'ọfịa ya mmanwụ nwekele gị aka akimbo nwa mbọ mma akimbo ya olesi ọyị m ọma aka ijele nwa mbọ mma ị na-asụsịkwa abịa mmanụ ị na-elizikwa ego mmanụ ị mara na abịa mmanụ a na-apịrị ọkụ
aka ijele mmanwụ ego mmadụ dịka ego mmiri mmiri ata na ama azụ anwụ na anwụ ogene ka anyị na-eti ogene mo ogene mo ogene ka anyị na-eti Uchenna Johnson iyi Uchenna bụ atụ iyi ya na amụ na ọ ga-adịle gị mma Uchenna nwere ego ọfụma ibe ọnwụ mele mmadụ erika ana m ụwa mụ chikelu ọkụ na-awọta nwanne ịmalị na ọnwụ bụ ya na nkịtị abada chinedu onye ije abada nwa ọkụ ọba ịna-anya na ọnwụ bụ ya na nkịtị lasiko bụ dịka na-aba odo mmadụ abụ na dịka ịmalị na ọnwụ bụ ya na ekolobịa ebe ọnwụ na ogbuo mmadụ na ekolobịa na-eru onye anya ọfụma maka na chi ya malisi ya anya gbavazia na ama obi aka ya o nwere onye mara obi chukwu ama obi nwanne m ataka ahụ mana obi ka nna ya chukwu ebe ọ bụ na ama obi elighego ọnụ na-eli eli akwụsịkwana akwụsị kama ọnụ na-eli eli ga-akwụsị akwụsị nke na-eliri izizi Tesla chacha ha ama obi nwanne m kelelu ndị ike gburu ebe aka ọma youth leader ndị obodo anyị both home and abroad ike mbụ na ọ ga-adịle gị mma ogene mo ogene mo ogene ka anyị na-eti ogene ka anyị na-eti ịgba gbawazi obi chebi ka nnaba ndị ihu na-egbu ebe abụrụ mmadụ ka ma lọgbu ya maka ihe na-eliro mmadụ na be ndị ya chebi bịa na-egwu alụọ m ihe chebi nwanne m obi chinwụba obi na-egwu na-achọ m ihe na-arụ m egwu m oge na-eke chomem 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 ugebe Sunday nwa mbozi ka n'ebe ka ezi maka osilọra n'otu ọcha Chinwe ike osilọra odogwu obele nwa n'ịgbalesi kedu maka mba na-efe nwanne ya mba na-efe ogbuefi eletrisha ọlụ ọgwụgwọ na alụ n'oke ọcha Infinity nwa mama mee gbasị oyimo Silver mel mogoriena ajelejo na-eso ụgwọ n'ọzọkwa ya ajelejo oli ego chomem ugebe egwu anya ogene nke ọrụ maka nlechezi Anthony John Ejapa ọka nkịta jisi anya ọkụ n'ụwa odogwu Anthony nwanne m Anthony ọganibe anyala ọkụ Anthony Ejapa anyala ọkụ kama n'ive mesịrị dị mma ịma na Anthony bụzi onye mmeli chomem ugebe ebe ọ bụ na ebile elutugo m agwara m Chukwu gara ụwa ekwana ka ndị ụwa kọọ m ọnụ maka egwu ebili Chukwu ekwana ndị mmadụ nwa ma m maka ọ bụ na ndị isi egwu megidere m ihe ịmara na ndị ụwa ga-akọ m ọnụ Sunday ugebe ezi maka ekwela ọmata nwa nnọrụka ogbonga nwele n'odogwu ọmata na inwele nsọ kenele ime ọya aka gị onye gwele egwu na adaka abịazịa ma onye ọbịa nwa chi na-emele
unu na-abọ dị na mma o. Eji m nke onye aga n'elu ụwa mụ na chi m na-abọghị aga alịmaga n'ọka a na-asọgburu ahịa etita osi nga na-esoro onye karịrị ya n'ụwa agbalị ma na-ekwaza nwa chive aga ibulu nwanne okpọrọ echive ebe ọ bụ na ọnụ mbe emekwutego ọnụ mbe emego ihe ọ ga-eme ọchụla emesi gị ihe ọ ga-eme wee rapụzi alụ ga-arọbụ na-agwụ ya ọ bụrụzie nga ị ga-agbazi ya a na-ekwe mụlụ omume ọbụla nwa na-amụ ili elu ịmalụ n'obi ga-esi gị ike aga ibulu nwa chive a na-ekwaza nwanne okpọrọ ị na-anụzikwa egwu oge na ike ogene ka anyị na-eti ogene ka anyị na-eti maka na ejiri ogene egbu onye ụjọ ogene mụ na chimolugo olu ụmụ na mmanwụ otogo aka si yọlụ ndị mmadụ unu ralesọ n'ugebegbe ebili okwu a na-egwuru nye gbogbo ọ bụ na ịchọ ichekwa ebili tie nye etu esi etekwa ebili etinye high life sitere okwu egwu ekpili inezi anya ọbụziala egwu kama ya ala egwu anyị oje mgbe wilo egwu anyị si na mmiri bi ya a na-eche ije n'ụwa eneni onwere onye malechi chọmmemu ugebe izolotetela ka anyị tie egwu ekpili chọmmemu ugebe izolobinye ọtọ ka anyị mmanwụ maka mmanwụ mụ na mmụ ibe mụ ọgana mụ na mmụ ibe mụ ọgana anyị na-eli oke olili ogene mo ogene mo ogene ka anyị na-eti ogene mo ogene mo ogene ka anyị na-eti